Ị hụrụ, o nwere otu okwu m si m ekwuo. Ị hụrụ nwoke, this man, o nwere ofu ihe m jiri like ya nke ọ dị ahụ a. Alikere m nwoke nke ọ dị ahụ a. O nwekwa n'otu ihe ọwụ nke ndị bekee kpọrọ reason. I have one thing, one reason that makes me to love this man, which I'm going to say now. Nwoke owo onye Igbo, ọwụ onye Igbo amụchiri ike, ma o nwere ofe ihe ọ bịara bịa na-eme iji na-ewe eweta ewegharị, iji na-ewegharị omenala Igbo ndị azọgburula azọgbu na ndị gbawarala nche ehi. Nwoke lara azụ gaje ewefụrụ ya. Ile anya na video nwazieni na o nwere otu ihe ndị ka ị nọ na-aghọta ya maka iwurukwa onye Igbo, ị ga-amara na nwoke lara azụ gaje ewefụtazilahụ ihe wu ihe ndị Igbo, ihe ndị echefurula echefu, ihe ndị emere na asị fa ga na-agbaghara ha agbaghara. Nwoke gara jee wefụtalahụ ihe, wefụtalahụ ihe. O nwere onye Igbo, onye Igbo omenala na ji adị mma. Lewe video nwa agbọghọ na dị ma ọ ga-amasị amasị ihe emewe nke a na adị onye hụrụ hụ ọma gara na isi na ahụ ya mara mma. Onye naanị nwere ike ikwu sị ahụ ome ya dị mma wụ onye na-adị onye Igbo, ma ọ bụ na onye na-adị onye omenala ọwụ, ma ọ bụ onye ohu omenala na-ajọ njọ. Mana onye ọbụla ahụ omenala na-amasị hụrụ ihe nwoke o mere nga agbụ, ọ ga-ede, ọ ga-ede, ọ ga-ede happy. So achọrọ ndụmọdụ m na-enye ndị Igbo: ndị Igbo, lahụ azụ n'omenala anyị. Omenala anyị ekwesịghị ịnwụ anwụ. Omenala anyị ekwesịghị ịnwụ anwụ. Ndị Igbo, lahụ azụ, bahuo wefu ahụ omenala anyị. Anyị nwere ọtụtụ omenala ndị azọgburu azọgbu, even ndị anyị nwa ụmụntakịrị na-amaghị. Yes, ọtụtụ ha anyị nwa ụmụntakịrị na-amaghị, ndị okenye kwesịrị ịgaje wefụta ahụ ka anyị nwa onwe mara. Gị lee hụ ebe uwe omenala o ji eme ijiji gị so ọ nwere ndị dị ahụ ọ na-amasị iwu ndị Igbo. Ọ dị hụ o jiri gba moto ọhụụ, o jiri ruo ụlọ elu, ọ wụdụ ọgọ na ya n'onwe ya maka na ọ gara je wefụtala ahụ usoro mmasị ihe omenala ndị Igbo. Ọ ya hụ o ji eri ego. Ịhụrụ otu eji awụwarị ego n'ọgụ nga ọwụ dị ihe o mere because ọ hụ omenala. Ịhụrụ otu eji awụwarị ego n'ọgụ now, gị ile anya bụ gị ma ego nwoke ga-eji ala na mmemme taa awụghịkwa obere ego. Apart from ego ka enyi ya, gị ile anya na the whole of this video ama gị lee ya ọfụma, ị ga-ahụ ọtụtụ otu ndị Igbo ji eri ego na-enye eshufa mmasị fada ịnụ love banyere mmemme abịara. So ụmụnne m ndị Igbo, ndị nwa njem ọnụ, ihe m chọrọ ime ka unu mara n'ụbọchị taa wụ ihe ọbụla wụ ihe omenala Igbo, agbagharala ya asa na-agbagha akpị n'ọsọ. Ị gakwana gbaghara inyere gị iwu. Onye Igbo, ị kwesịrị ịmara usoro ndị Igbo. Gị bịakwa mmemme, gị eri ego gị, all part of our inheritance now na gbasa tradition. So enweghị m ọtụtụ okwu m na-ekwu than this little.